Onanyabo Ugochi tubelu oraifite the factory site analo. The site. You can see now. The plot is about over 2 plots of land. So you can see now. The man name offload ties. Flood ties now. Yeah, they can see where again number. I'm going to update of the eba in a low factory for beverages like bottled water, pure water, and the yogurt, the choco, and rest of them. Yes, this is the first phase. You can see. Oh yeah, I build the construction for the first set. In the second set, we'll be able to build structures here. Yes, according to plan, it should be here and all upstairs. That's a story building. The ground floor will be for productions, while the upstairs will be house the offices and the staff quarters. Yes, let's go right around so that if every name I know now plastering stage. Yes. I just ties, I name float ties and the doors, foreign doors I got 18 at the place. By tomorrow, I am expecting the tilers will be done. Maybe the tiling work. After the tiling work, we do the installation. This is the entrance gate. It's brought in more additional tanks for the first set. Don't forget that there's another 1,000 tanks down there. Additional 1,000 tanks down there. I will still show you. So preliminary stage. Oh yeah, on here. So that can go. I can on here. No time. Yeah. All the doors are getting in the place. The production room. Yes. About a borehole there. Yes, the borehole like a cover here. Yes. So this is one of the tanks. We hope to start with 2 big tanks for production. Then the other one will be for domestic use in the factory. Yeah, guys. Yeah. By next week, I am unable to go plaster inside. By next week, I get a bit of my outside and tiling and the electrification. Plus installation. So I will hope by middle of this April, I can we keep my installations of the site. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Mgbe na ọma nụ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. A sị na ọmaka ga-emere anyị na tata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Ọ n'ime obi ka nnọ, n'ime obi EZE-ANA Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite ka nnọ. Ihe enyi maka ya bịa n'ụbọchị taa bụ ka nkọwalụ ọha na eze ihe gbasara ọfọ na ihe niile ha kwesịrị ịma gbasara ọfọ n'ọdịnala Igbo. Gịnị bụ ọfọ? Ọfọ bụ symbol of authority. Ọfọ is a symbol of authority.
a symbol of agreement, nkwekọrịta, a symbol of oath. That is Ofo for you. Ofo is a sacred tree. Na mana abịa na Ofo, enwere ụzọ ihe na-abụ. Ihe ama maka Ofo, enwere aka na Ofo, nwee mgbọrọgwụ Ofo. Aka na Ofo bụ nke na-abụ ọ na-eji aka ya dara onwe ya. When it matures on its own, it will fall. Mana mgbọrọgwụ Ofo bụ nke a na-egwute egwute mgbọrọgwụ ya, carvezie ya n'etu achọrọ ka ọ dị. That is carved Ofo. Mma egosi ụnụ ya. Nke ọbụla nwere ihe eji ya alụ. Mana Ofo ọbụla nwere mgbe ị katara Ofo, a na-anụcha Ofo anụcha wee doo ya nsọ, nke ọ bụ onye nwere dị ikikere ga-eme, onye buru ụchụ. Enwere ụzọ ihe dị iche iche eji anụcha Ofo. Ụtapụ ya ọrụ akwụ na ụchụ maka ndị metụrụ ya aka bifo orughị aka. Ofo achara acha nwere Ofo achara acha, nwa Ofo achara acha. Nke achara acha bụ nke ị ga-eje n'ukwu ya. Enwere onye na-egburu anụ n'ukwu Ofo anwa na wee na-achị ya. Onye nọ ka priest to do Ofo. Onye dị etu a ga-agwa gị ihe ị ga-eweta. Nwere ike mba ji ya adị ya, nkwụ ya adị ya, ọjị ya adị ya, ego ya adị ya, ọkụkọ ma ọ bụ ewu ya adị ya. Onye nwa na-enye ya bụ ukwu Ofo nni anwa, Ofo achara acha, iwetazuoro ihe ọ chọrọ, ihe ọ na-eri, ọ gbupụtara gị mgbọrọgwụ Ofo, gọziere gị ya, i wee were naba. Enwekwara Ofo ndị achara acha ị nwere ike ịnweta n'ime ahịa. Igbu akwaziere nke ahụ anụ for a while, ọ chakwa. But o nwere ike take a while depending on onye na-eyuzi ya. Kịta ịmatagoro ihe bụ Ofo. Mma egosisi gị Ofo dị iche iche enwere n'ala Igbo. Enwere ọtụtụ ụzọ Ofo dị iche iche, mana mma egosisi ya taa. Ofo a ịfụrụ bụ Ofo EZE-ANA. Ofo a na-enye EZE-ANA mgbọsị nchiri EZE-ANA. Ofo m ga-eji wee deje n'ebe ana dị wee gwa ala okwu ka awa Ofo EZE-ANA. Traditional Ofo a na-enye when you ascend, like when you ascend a title, like, or when you obtain a title. O nwere Ofo staff of authority dịka EZE-ANA. Onye Ofo ya dị ha. Ofo enyere mgbe nchiri EZE-ANA. Nke a bụ Ofo, ọ mgbọrọgwụ Ofo. Ofo a mgbọrọgwụ Ofo a ka eji agwachi ma Ofo alụsị. Mana Ofo a Ofo my ancestral Ofo, that is the family Ofo. Ofo ndị nna nna m ha awachiri ha. Ghọtara ya? Nke a Ofo ndị ichie. Ụfọdụ ya Ofo ndị ichie be nna m. Yes, nwachiri nyewa dị ha. Then ihe abụ Ofo emere ngịnị. Nke abụ Ofo emere ngịnị. Ofo emere ngịnị. Ofo abụ Ofo iji wee jidere nwoke Ofo, jidere nwaanyị Ofo. Ofo a na-egbusa ya ọbara. Ọkwa ife ka nke asị wee dị. A na-egbusa ya ọbara. Mana o nwere ọtụtụ ihe eji alụ. Ọ bụrụ na nchọ ịga Ofo o metara buru, back to send onye ọbụla chechara ihe ọjọọ ya eme ya ma onye wepụta m Ofo a. Na onwere onye mmegide. Onye ọbụla si ka o megide ya were isi eburu, a na-akpọ Ofo emere ngịnị, a na-egbusi ọbara. Ka ị ga-eme ya bụ achacha ihe ị ga na-eme ịtụrụ ya nzu, na ịtụrụ ya edo, na ịtụrụ ya edo na nzu na nkwụ ọkụ ọgwụcha. Ịghọtara ya? Nwadezi anya ebe a ka nkọwara gị ihe maghị. Ihe abụ Ofo emere ngịnị. I did not offend anybody, both man and woman. For Ofo a ka abụ nke short ya. Eji ka abụ nke EZE-ANA ji apụ apụ. Ofo a ada egbusa ya ọbara.
ọfọ agba ọfọ nji wee pụwa n'ụtụtụ asị na njiri nwoke ọfọ jiri nwaanyị ọfọ onye ọbụla sị ka ọ bụrụ m na ya bụrụ ya na ọfọ a ihe nwere ike ime ọfọ a wee tụ ya nzu ma ọ wee tụ ya nkwụ ọkụ ma ọ wee tụ ya edo ngodere wee richaji ya pawa ya nke a bụ ose ọjị alligator pepper ịmara ya nke a bụ bitter kola aka inu ịmara ya so ọ bara uru ịkọwa ihe spiritual benefit of alligator pepper that is also bitter kola ịmarago na bitter kola na ịgboro agwọ n'ọnụ ịgboro bitter kola n'ọnụ na mmadụ agha aka uwe ọgwụ ịma nke a ọ bara uru ka m gwawa gị ihe alligator pepper na-alụ spiritual strength of alligator pepper ide move ọrụ akwụ ọzọ uru ka m gwazie gị ihe wa ọfọ na ogu ọfọ nji wee jiri nwoke ọfọ jiri nwaanyị ọfọ so when you combine this three power together ọ bụrụ ọdịshi ịdị protected ịgbago na individually they work mana ihe anụkọ ọgwụ onye isi na-awa o nwere ụdị isi ga na-awa gị nwa ọsọ paracetamol ma akwụsị mana enwere ike na-enwe isi ọwụwa na ahụ mgbu ịma a na-eri dị ka eme isi ero paracetamol ma isikwalụ gị ọgwụ pens na pen akwụsị ghọtara ya so mgbe ị chọ ka pawa jam pawa iweta ọfọ a weta alligator pepper weta aka inu ha ịtọ ga na-emetụta ọnụ so that their power they work in harmony three like this m kewara ahịa kechie ihe ịtọ tinye na akpa m na-eko maọbụ tinye na akpa m trouser m onye na-akụ nsị na-akụ onwe ịghọtara ya ihe niile onye ahụ ji mechọọ nachigharị ya azụ and mind you na onwe onye onye fụrụ ya na-akpa gị ma ndị polisi ma onye na-afụ ya na-akpa gị amasị na iji ọgwụ ịghọtara na akụwa ọ natural way of protecting yourself ọdịnala nwere ike dị na nature ihe a bụ natural things Chukwu okike kere wee nye ha ike ịma na ike dị na agbọ kpatara ogbu ji egbu agwọ ịma na ogbu ya afụ agwọ na anọ ọ tụrụ agwọ tụrụ ya agwọ elu hapụ agwọ dara anọ jikwaje ọtụrụ ya ọdụ tụnye ya elu ọ tụọ ya ugboro ole ma ọ na-agwa nwụrụ maka na ike dị na agbọ ka ịma nke a ịma na nke ọzọ so tata ịmatagoro tata ihe ejekwu dibịa ọ chalụghị ọfọ emere gị na-acha werezie ose ọjị na alligator pepper tinye ịta adịka ọnụ tinye na kpagwa eji emetụrụ ụmụnna gị nwere ihe na-eme agazie ọnwa ajụjụ ị nwere na ihe a nkụwa gbasara ọfọ taa send your message na WhatsApp 08057837672 Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite bụ afa m ihe eji afọ adụpụta na YouTube tata mmese dịkwara ụnụ ka ọrụ si aga na ebe anyị na-ebe a na ibu bụ ebe anyị na-alụ projekti ana m ekwebe ụnụ nkwa na mmeweta ya projekti ka o si aga n'iru anyị na-enwe n'anya na anyị nweta anabata ka approval na by April ending or maximum May na ya factory ebido ọrụ ya gazienụ asị nke ifeọma meelụ onye ọbụla na anyị ga-ejere obodo na-arụ obodo na onye chụba anyị ga-ada onye echeche ihe ọjọọ ya eme ya mee onwe ya asị m nnata n'ọdịnala bụ ụzọ ndụ ya gazienụ n'ọfọ